Igbo ndị m ji eme ọnụ, Igbo ndị m ji eme ọnụ, Igbo ụmụ Chineke, ụmụ Israel, ewelikwere m unu aka elu. Ịma m ji were unu aka elu maka ọ na-awụ m gaa obere ezumike ga-agbarịta egwu. Unu anọkwa nnọọ na-eche m, unu ha ga-ewepụ ihe onyonyo unu n'ebe ahụ ọ nọ bụ isi mbido n'oge Amara. Ewelikwere m unu aka elu ọzọ, unu agbalịala. Dịka anyị nọ na-ekwu nnọọ isiokwu anyị ji bịa n'ụbọchị nke taa bụ, maọbụ isiokwu njem n'ụbọchị nke taa bụ anwụrụ m n'ihi gị, maọbụ anwụrụ m gị ọnwụ. Nke bụ ịtụ ọrụ ndị ọ bụrụ I died for you. Ihe a bụ isiokwu anyị nọ na-eleba anya. Anyị nwekwu okwu ndị okwu anyị na-eleba anya, nke anyị nọ n'ime ugbu a wee bụrụ ịma na Jesu Kristi nwụrụ ọnwụ n'ihi gị. Mgbe ị nọ na-arụtụtụ aka na ihe okwu ndị anyị njibe n'ụbọchị nke taa, o nwere ụdị ajụjụ ntị m ga-ajụ. N'ime ajụjụ ahụ m ga-ajụ, m ga-ewetakwa ụsa ya, nke bụ mgbe ị bịara, ị gara ụka, ị gaa ụka, mmadụ agara inye onyinye, wee were ekwentị ya dowe n'elu oche ya maọbụ n'elu akwụkwọ nsọ ya gawa inye onyinye. Gị onye nke dị n'akụkụ ya, i wee were ekwentị ahụ wee tinye n'ime akpa gị, gbanyụọ ya amanyụọ n'ime ụlọ ụka. Mgbe ị na-ajọ ya wee na-asị Jizọs Kraịst o so nwụrụ gị ọnwụ, o so nwụrụ gị ọnwụ. Ị jụkwawa onwe gị na mgbe ahụ ị na-achọ iwere ekwentị ahụ aka gị kpọnwụọ, ka ihe ga-agwachi gị na ndị be unu? Kedu ihe ga-agwachi gị na ndị be unu? O nwere ịdị ihe ị ga na-eme, ya hụ na ọ magwụ Jizọs Kraịst, m were aka nzuzu ọgwụ ụra mma azụzụ gị, abalị asa na-abịa, ị gaghị eji ntị gị wee nụ kpaka m. Legoro anya nnọọ, nwa agbọghọ Chineke chọrọ mma, ka ezie onye ọfụma, kwesịrị ịkwanyere onwe ya ugwu, bịa were ahụ ya bụ ụlọ nsọ nke Chineke wee mere ebe ịzụ ahịa. Mgbe ị na-ajụkwa ajụjụ a n'ụbọchị nke taa, Jesu Kristi o so nwụrụ gị ọnwụ n'elu obe. O nwere ka isi gụọ akwụkwọ nsọ gị dịka m na-aga ịgụrụ gị ugbu a n'akwụkwọ ndị Rom, isi nke 8, amaokwu nke 1, nkekwa na amaokwu nke 34. M na-aga ịgụrụ gị ugbu a. Mepee ntị ka ịnụ ihe ebe ahụ kwuru. Ya wụ na iji ha akwụkwọ nsọ gị, chọrọ akwụkwọ nsọ gị n'akwụkwọ ndị Romans chapter 8 verse 1 and verse 34. Gee ntị ka ịnụ ihe o kwuru. O wee sị, m ga-aga ya n'olu ndị Bekee kọwaziere anya n'ezigbo asụsụ anyị, asụsụ Igbo. Ị na-aghọta? Therefore, there is now no condemnation to them which are in Christ Jesus, who walk not after the flesh, but after the Spirit. Nke a amaokwu nke mbụ ya. Gezie ntị gị n'ihe amaokwu nke 34 nke 34 kwuru. Who is he that condemneth? It is Christ that died, yea, rather, that is risen again, who is even at the right hand of God, who also maketh intercession for us. Kedu ihe ebe a na-ekwu? Nke amaokwu nke mbụ na-akọwa na-asị, ugbu a onwe ha amamikpe nke dịrị onye ahụ nke nọ n'ime Jizọs Kraịst, nke na-agaghị ije maọbụ nke na-agaghị ije n'ụkpụrụ ndị mmehie ahụ maọbụ nke ndị ajọ omume. Mgbe ahụ ijikwa agbọghọ ji ahụ gị wee na-achụ nta ego, ị na-ebute amamikpe na ndụ gị. Ọ dị ka mgbe mmadụ bịa chichaa mmiri ọkụ gbọrọ agbọ were ya na-awụ n'ahụ ya. Kedu iche ka ọ ga-eme? Ọwụ mmiri ọkụ ahụ ga-agbọ tụtata ya ahụ, tinye ya ezigbo ụfụ n'ahụ. Ma ọ bụ nwa okorobịa ahụ nke ji igwu wayo wee mere aka ọrụ,
nke ji napụ ndị mmadụ ihe ha n'ụzọ ezighị ezi wee mere aka ọrụ. Akwụkwọ nsọ n'akwụkwọ ndị Rom isi nke asatọ amaokwu nke mbụ mere ka anyị mara na gị nwa bụ nwoke obenye na-eme ihe otu ahụ, ị na-ewere ọkụ, ị na-ewere amamikpe wee na-etinye n'ime ndụ gị. Gị nwa nne nwaanyị nke nọ na di ga-ezughuru gị, iletago di gị lesọọ ya o zughuru gị, ị wee chọrọ nwoke nke ọzọ, nwoke ọzọ. Onye nwaanyị Chineke sị m jụọ ga-aja n'ụbọchị nke taa, o so nwụrụ gị ọnwụ. Akwụkwọ ndị Rom isi nke asatọ amaokwu nke mbụ mere ka anyị mara ụtụtụ a na-asị na ị na-ewere ọkụ awụkwasị onwe gị n'isi, ị na-ewere abụmọnụ awụkwasị onwe gị n'isi, ị na-ewere amamikpe awụkwasị onwe gị n'isi. Otu aka ahụ ka ọ dịkwa na nwoke onye lụrụ nwaanyị wee gwe na-aga achọrọ ụmụ nwaanyị ndị nke ọzọ. Otu ihe ahụ dịkwara gị. O kwesịghị ka ị bụrụ onye na-ewere abụmọnụ na-etinye onwe ya n'isi. Ọ dị ka mmadụ chọrọ ilu akpụ, ya kpụchaa akpụ o were egosite na aja hapụ ofe, na-eme ya eme. Mgbe ị were aka gị wee na-etinye abụmọnụ na ndụ gị, ị maa na ị naghị eme ihe akwụkwọ nsọ na-ekwu. Ọ ga-amasịkwa m ka anyị gaa obere ezumike, anyị chigha azụ, anyị eleba anya uru mmadụ ga-enweta n'ọnwụ Jesu Kristi. Biko agakwana ebe ọbụla, anyị gbara obere egwu, anyị na-echigha azụ. Daalụ. Echefukwala, ihe a bụ oge amara.